Gọọmenti steeti a amaala ọkwa na o wepụtago ọtụtụ mgbanwe dịgasị iche iche iji wee kwado amụma ịzụ ahịa na mfe n'ime steeti a. Kọmishọna na-akụ maka atụmatụ akụnụba na ojenụnego kwupụtara nke a n'Ọka na ya bụ ọgbakọ bụ nke a nọ n'okirikiri tebụl wee mee n'ime steeti a bụ Anambra na etu a ga-esi wee mee ka a na-azụ ahịa na mfe ha na Gọvanọ Chukwuma Soludo, ma bụrụkwazị ihe ndị mgbanwe dị iche iche bụ nke tinyere n'ọnọdụ ga-enyere aka ka ihe ndị a wee gaa ọfụma. Emeka Mọdịlịm, onye nta akụkọ anyị, ga-eweta akụkọ a. Oziakụ Nnake mere ka amata na ihe ndị Gọvanọ Soludo mere n'ihe gbasara azụmahịa na steeti a emeela ka Anambra bụrụ ndị gbara nke mbụ n'ihe gbasara azụmahịa na mpaghara South na ala anyị bụ Naijiria. Ọ gara n'ihu wee kwuo na ihe eji mee ya bụ nzukọ bụ iji chọpụta ihe ndị na-echere ndị na-azụ ahịa aka mgba, ya nakwazi ụzọ a ga-esi were kwụsị ya. O mekwara ka ha mata na ebumnobi Gọvanọ Soludo nwere maka azụmahịa na steeti a bụ iji hụ na ọ na-aga nke ọma. N'aka nke ya, onye na-azụkwa ahịa na steeti a ma bụ onye sonyere na ya bụ nzukọ, bụ Maazị Ebuka Ọnụnkwọ, kọwara ọchịchị Gọvanọ Soludo dịka nke magburu onwe ya, ma bụrụkwazịa nke mere ka azụmahịa steeti a bụrụ nke na-agawanye n'ihu, ma kelee ya maka ịrụ okporo ụzọ na idozigharị ọnọdụ ndị ahịa, nke meziri na azụmahịa na steeti a bụ nke na-aga n'ihu. N'Ọka, abụ m Chukwuemeka Mọdịlịm.